Nwanne nne gị m ntị, anyị abịakwa n'ọzọ ịjụ nwanne anyị nwoke bụ Nmirieweilookalakwu ajụjụ. Mana achọrọ m ka ị watchigoro this video first, and after that help me share the video. Ọ bụrụ na the video mesịa ka anyị jụkene Nmirieweilo ajụjụ. Do you understand what I'm saying? Because ndị Igbo si na ọ bụrụ sọsọ onye nwụrụ anwụ ka a na-agbazi onu, a na-agbazikwa onye dị ndụ onu. Nobody knows it all. Onye ọ na-apụta na-ekere mụrụ gị na ọ machi ife niile knows nothing. Do you understand me? But to watch the video. Tell your male children, your male, most especially your male, tell them never to bow down to anybody. Okay. Never you bow down to anybody. So ndị ga-aba nwulu down bụ ndị ikwu nne gị. Okay. According to the custom and tradition of Igbo land, ndị ikwu nne gị ka ị ga-ebe ndele down. Etie gị aka n'azụ. Okay. Ndị ikwu nne gị ka ị ga-erunata nrunata na ọ bụrụ ịkpọliri isi ana. Asị gị kpọlụ onye ikwu nne gị isi ana. No irunata, o tie gị aka n'azụ. Sọsị ya. Okay. Nke na na-aba awụda nwere nyele igbe. Igbe ebe awụ ịkpọlie isi ana. Ndị ụka wetalie. Ndị ọcha wetalie. Anyada about down anybody, even Chuku, even Alose. We don't bow down to anybody. Okay? Wanya can do charge you where I say. There is Nigeria about down to anybody. Anything nobody about down. You go see here and you're the spirit more than you in the spirit. Now we now transfer the Caribbean Abuya. You now transfer mantle of leadership to the 10. In a walu your own now that's in a moment go in a moment go Igbo. Now can you beaver? Are you getting my point? In a moment go Igbo. Now can you beaver? In a moment go Igbo. Now can you be? I know na school Akuzela San remember good morning sir. Ose umoge na mezini. Obu na oje me nya na school. Managua no the very wrong. Not the very wrong. Spiritually, ona be monya bu greater than nyawa. Onye obu na ebe awolo da nwa kago gi na mo. O kago gi na mo. So, malo this one. Akuna anugo ife Nmirieweilo kwuru fa onu nwana aka akọ spirit. Spirituality. Akuna anugo ife Nmirieweilo kwuru. Osa tradition anyị bụ ndị Igbo bụ datina asị nwa daisi gị gwa nwa gị nya nwakwana nwa bow down to anybody anything. Na sọsọ ndị ọ dị eligible ọ dị title to bow down to bụ ikwu nne nya bụ ebe mama ya si. Do you understand me? Now ama m na ị na-afụ video Mike Ozulu onye oge o je wee fụ nna anyị ukwu pet Edochie. When I feel the video now, achọrọ m pray because amara m ka Mike Ozulu onye si wee nọrọ maka ndị Facebook. Do you understand me? Now onwe ife nchọ ịkọwara gị ebe a. One, ana m apụta ebe a na-agba ka ịpụta na superstition. Because ọ nwa na-aka akụ spirituality ka ọ na-send this message. Gị gwa nwa gị nwoke ya ma na nwa bow down to anybody. Na ọkwa na ịnwa nwa bow down to anybody. Onye ahụ aka na-aga na mmụọ. So etu a nnọ kịta na njam onye dị ka Peter Obi. Njam onye dị ka Peter Obi. Mama bow na to Peter Obi. Because o ejoji wee bụ na Peter Obi mba awọ to Peter Obi aka m na mmụọ. Na ife a mụ na aga na abụọ nọ mụ na aka m Peter Obi. Nye etu a mụ eji m onwe m amatu. Nye etu a nọ now. Njam onye dị ka Poko Bros. Akwụrụ m n'ihe eguzoro. N'okenye dị ka Poko Bros. Akwụrụ m n'iru ya. Guzoro. Wepụta aka. Kwebie n'aka. Ji ofu aka. Because na the doctrine agwa Nmirieweilo na present mụ na gị na-aba ebe a kịta.
but that na mba kwala down to onye dị ka Pocoboros, it means that na Pocoboros akana mo na mmụọ. Let me tell you something that you don't know. Mmadụ na-emebi iwu and that mmadụ na-emegharị iwu, and iwu a na-emebe ụfọ ndị dị ndụ ọ bụrụ maka ndị nwụrụ anwụ. I will some things our ancestors so I practice apply ya na this century, ị ga-enwe issue. I nwere idea na ị ga-enwe issue. Malụ na o nwere oge ọ ya bụ mmadụ nwụrụ na na-akwazi ozu 1 month or even more than that. Malụ na o nwere oge ọ ya mmadụ nwụrụ na nwaanyị di ya nwụrụ na-anọgide n'ụjọ dị ka ebe 1 year. Malụ a lot of things malụ na o nwere oge ọ adịghị eme ego nwaanyị n'ala Igbo as far as na ọ dị ime, mana today ọ na-eme. Do you understand what I'm saying? Always some certain things, certain things nna m na gị na-abụ practice ga-abụ apply ya na this century mụ na gị na-abụ nọ, ị ga na-enwe ezigbo ọgba aghara na ndụ gị. That's why I am put ebe a na m agwa gị. We learn every day and we also relearn every day. Nke ọ bụla ya ịma that na osutu with this century mụ na gị na-abụ nọ, keep it aside. M ga-apụta ebe a na-agwa gị eziokwu, pụta na superstition. So ịmụta nwa kịta, nwa gị nwoke a dị 12 years, ọ bụ na onye mụtara gị ka nọ ndụ bụ papa gị, nwa gị nwoke ahụ enwere ike ebe a uto papa gị. O ji wee bụrụ at na nsọsọ ndị ọ ga na-aba uto ndị ikwu nne. Agwa gị na o nwere some things a na-agwa mụ na gị today enwelezi any value ọ na-add to our life. Olesizikwana ị ka na-aka akọ spiritual sị spiritual asịlọ gị nya anyị nọkọta kịta na etu a kịta na ị nọ na eji amụọ a president of Nigeria ekwuru n'iru iwere ofu aka kenebie because na ebe isi na asị gị na ede aba to anybody and na ebe awo to President Tinubu, ịma na President Tinubu aka na gị na mmụọ. Ya nwa gị akịta dị 18 years na jam okenye dị 80 years, ọkwụrụ n'iru okenye ahụ wepụta aka cheki dị okenye because of gịnị na ife akụziri ya bụ that na ọba awo to that okenye ahụ, ịma na okenye ahụ aka na ya na mmụọ na na-ezuzugharị. Kedu ife bụ that honor older people, respect ya mpụta ebe a na m agwa gị omenala Igbo niile abụrụ ofu. M ga-apụta ebe a na-agba gị ife a, ịchọ practice omenala Igbo, go back to your village, your town, ka ịghọta ka unu si wee bili. Price na things are necessary to you, to your life. When something is necessary, na agwa gị the truth o, when something is necessary. You got to go. So do away with all this kind of belief and all this kind of superstition. Humility will even take you far. Ịkwanyere ndị mmadụ ugwu nwere ike take you far. Bujege ebe ime respect. You got to go. A lot of people never found today because of their humility. How we they humble. How we respect. How we value people not above them. Also go to how we isekpu ana weke na onye afọ isekpu ana. Ihe a na-agba gị nwere ike ịchọkwa je kuziere nwa gị ofu okenye tọrọ ya na nyakwuru na nya guzoro ka mmanwụ njaba wee na-ekene ya. Do you understand me? O nkwe ife na nwa gị ọgbụ ya ọfụ ọgbụ ya kene ọgbụ etu esi ekene. Mana as far as na mmadụ bụ okenye to nwa gị, nwere ife dị wrong nwa gị ebe a to that okenye brace ya. So ị na-agba m kịta na papa gị onye mụtara gịnị, nwa gị nwere ike ịchụkwu ana ma ọ sekpuru ana n'iru papa gị nwa mụtara ya ka papa gị ahụ brace ya because na agwara ya na sọsọ ndị ọ ga na-aba uto bụ ndị ikwu nne. Do you understand me? Amile nwere ihe nji eme video ahụ ọ bụzikwa na ihe a na-ekwu na mmadụ ekwu iti ya kụziela anyị ife ime na by that na nwa are supposedly not bow down to anybody. They are my own opinion. I can moon. Messian.